Ọ bụ Silas nwa aba. Ibugo m. Silas. Ọ bụrụ na ọrịa ego gbagote. Chi anya gị nachiakwa na nlọ ka iwe na-alọ nlọ tesi ị na-alọ nlọ. Nwoke m nnapụkwa ihe ejukwu nata ọgwụgwọ ị gacha nata esi m nye ego ka ije goro ga n'ike gwụsịrị gị. Inwe ndị anụ a na-esesi ife na a na-edesi design masị mma.